Nwanne dị na mba metụ ụwa mma, ezigbo ọhịa maka. Nwanne dị na mba metụ ụwa mma, ezigbo ọhịa maka. Onye na-agbasapụ aka, onye na-aba mmadụ n'ụwa ka ife ọma na-abịalụ. Chukwu na-agọzi onye ka omume ya si dị. Onye si eme n'ụwa na-ebute afụ m n'anya, eze oyimo. Ka nje n'ọkụzụ ka nje mpụ ọhịa ọma ezigbo ọhịa maka. Ka nje n'ọkụzụ mechi ya ọka ome chipụta n'ebe olisa. Chibujonu n'ebe olisa ejike m ụwa ezi nwa n'ebe olisa. Isi oke omewe n'ọgbọkụzụ nwanne dị na mba nwa nọbụ okwele alụsị ọkụzụ mmetụ ụwa mma ichie gburugburu group chairman Jonel Group of Companies Limited, ezigbo nwa bụrụ obodo ya n'anya, ezigbo nwa bụrụ obodo ya n'anya ya ụmụ ogbenye Chibujon n'ebe olisa. Ọgụ mmadụ atọ na mmadụ 15 ka Chibujon na-azụ n'akwụkwọ. Aga m ekwuzi n'ịghara ibe ya ndị nyere aka balụba alụsị na-azọpụta ogbenye metụ ụwa mma. Ezigbo nna Dobi, ezigbo nna Chinedu, nna Ogochukwu na Chukwuebuka nwa mama. Ka anyị gabazie n'Ọkụzụ, alụzie n'Ọkụzụ junction, anyị agaba na Jonel Holiday Inn ebe anyị ga na-ayọli ndụ ọkasị mma holiday. Jonel Holiday Inn, Jonel Holiday Inn, Holiday Inn Jonel n'Ọkụzụ, Holiday Inn, n'Ọkụzụ, Jonel n'Ọkụzụ Holiday ebe anyị ga na-ayọli ndụ, Jonel Holiday ebe anyị ga na-enwe aṅụrị Holiday Inn, ọkasị mma. Holiday Inn. Kedu maka Odoziakụ n'ebe olisa Chief Mrs. Vania Chinwe, Chinwe nwanyị ọma, anya bụrụ ugo, Anya fụlụgo, anya bụrụ ugo, anya fụlụgo, onye oje ka onye oji mma, anya fụlụgo, Chinwe Odoziakụ Jọni n'ebe olisa. Onye oje ka onye oji mma, Anya fụlụgo, Chinwe Odoziakụ Jọni n'ebe olisa. Ịmasị mma n'elu ụwa, Ị ga-amalụ ka Chinwe, Chinwe Odoziakụ Jọni n'ebe olisa. Imebe ezigbo omume, Ị ga-amalụ ka Chinwe, Chinwe Odoziakụ Jọni n'ebe olisa. Alụsị ọkụzụ metụ ụwa mma, alụsị ọkụzụ metụ ụwa mma, alụsị ọkụzụ metụ ụwa mma, Ichie alụsị ọkụzụ ụka ome metụ ụwa mma, alụsị alụsị ọkụzụ alụsị ọkụzụ metụ ụwa mma, Ichie alụsị ọkụzụ ụka ome metụ ụwa mma, alụsị alụsị ọkụzụ alụsị ọkụzụ metụ ụwa mma, nwanne dị na mma ọ bụ okwele metụ ụwa mma, alụsị alụsị ọkụzụ alụsị. Alụsị ọkụzụ. Wele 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 ije wele. Wele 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 awele. Chibujo n'ebe Olisa. Metụ ụwa mma. Alụsị. Alụsị. Alụsị ọkụzụ. Alụsị. Alụsị ọkụzụ. Alụsị na-eze ụmụ ogbenye asọ. Chibujo n'ebe Olisa. Ka anyị jebe ebe ọka ome agụ kwesịrị. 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 Akụchinyere nwata, akụchinyere nwata, akụchinyere nwata, akụchinyere nwata, o ji alụlụ obodo ọlụ. Akụchinyere nwata, o ji enyere ụmụ ogbenye aka. Akụchinyere nwata, o ji enyere ụmụ ibe aka n'ụwa o. Anyị ga-agabazi n'okwele ka nje mfọ ime ọma nwoke dị ebube akụchinyere nwata. Chibu Morisi Bekwe akụchinyere nwata wa n'ọgba okwele akụkwesịla ogbe titi omeke bụrụ n'anya ọkpamba. Chief Executive Okwele Holdings Limited, Chief Executive Rosemont Nigeria Limited, Chief Executive Okwele Finance Company Limited. Build the change, yo, build the change, yo. Traditional Prime Minister Okwele Inese Chief Maurice Bekwe n'ịmalụ na o nwere ndị Chukwu kpachapụrụ anya kesefe ofụma nne n'ụwa jiri ego oyibo wesabarọ agụ kwesịrị ọfọmba ezi nwa agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, Agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị kwesịrị kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ chinyere nwata, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, iluzi na London, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, ịganụ maka agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, okwele hodi, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, iluzi na Amerịka, agụ kwesịrị, agụ kwesịrị, ịganụ maka agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, okwele hodi, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, iluzi na Japan, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, ịganụ maka agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, okwele hodi, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị kwesịrị kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị kwesịrị ya. agụ kwesịrị, agụ kwesịrị, agụ Ibu kwesịrị, nwere isi bepe, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ onye kwesịrị, ji gị ji mmadụ, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ nne kwesịrị, mụrụ ịmụrụ nwa, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, ọzụlụ ụmụ ogbenye, agụ kwesịrị, agụ kwesịrị, inyela aka balụba n'ụwa. agụ kwesịrị, agụ kwesịrị, Agụ kwesịrị kwesịrị kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị, agụ kwesịrị,